high-speed driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị oke erighị anyị fọndambaki, ndị oche ya fọndambaki. Fọda sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ka anyị tọbiri ebe a ụmụ Igbo, anyị abịakwa n'oge awa nke eziokwu. Anyị dị sọrị maka netwọk dị bad, mana anyị ga-agaba n'iru. Maka ndị ọpụta abụ izi ha na-afụ afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, afọ ọzọ m ka ọ bụ abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, asị m na tata bụ Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ama anyị na jijiji ya ama anyị. Na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, asị m onye ọbụla sị ka o mebe anyị na ọ karịrị anyị. Asị m ndị njeru nke Chukwu niile na-ejere Chukwu na mmadụ ozi mebe onye anwa ma ọ bụ ndị anwa na ha karịrị ha. Ise maka nkụzi anyị ji bịa n'ụbọchị tata, isiokwu anyị bụ uru ọ bara bụ mmadụ ịdị na-achụ àjà, maka na onwere mkpụrụ obi ọbụla na-achụ àjà ihe na-efunarị. Anyị na onwere àjà ọbụla mmadụ chụrụ bụ ihe efu. Kwukwazie na àjà mmadụ na-achụ na-ewetara ya nchekwa. Onye na-achụ àjà ihe adịghị eme, ihe ike adịghị eme, ihe emeri ya adịghị eme ya. Ajọ mmụọ na ajọ mmadụ ewerekwa ike manipulate ya, ịma ihe ọ bụ, maka n'ihi na mmụọ kwudoro ya. Maka na oke adịghị eri ihe onye mmụọ anya. Onye na-achụ àjà bụ onye mmụọ anya na mmụọ. Ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ. As long as you are in this world, gross material world, ị ga-akwụ ka nwoke si akwụ.
maka na onye alachara ọnụ ogwuru alacharịa ọkwa eziokwu. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja ụbọchị 19th ka a ga-achịkọta ya bụ aja, gbuo ebulu wee mee saraka, ndị mmadụ erikwazie ma ṅụọ. Mana anyị mechigoro ya, anyị ka na-aga ọfọ n'isi ndị niile sonyere anyị na ya bụ ọnwa Mee ti na ọnwa Mee agwụ. Ọ bụrụ na isonyeghị na aja nke ọnwa mana ị chọrọ isonye na aja nke ọnwa Juun, gee ntị ma gee ntị nke ọma. Ihe abụọ aja anyị na-achụ: aja mbuni elu, aja ịpụta ihe. Aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị esho testimony ihu ọrụ na soshal midia maka ọdịrọ necessary. Ndị niile sonyere na aja n'ụbọchị 19th ya na mgbede ka ha ga-enweta ihe onyonyo etu esi wee chịkọta ya. Sọọsọ ha ga-enweta ya maka na ya na-esho ihe ọrụ na soshal midia. Ọ bụrụ na anyị mesịa nke a, ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Juun, ndị na-esonye bugo na ya bụ aja kwa ọnwa, ọnwụgo ndị na-esonye na aja afọ ogo awa iyi anyị ji bido ya. Na ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa na-abịa ọnwa Juun, ihe ị ga-eme bụ echefuna na aja mbuli elu na aja ịpụta ihe ka ọ bụ ịfọwọdụ ọrụ m 3 prayer request gị. Email donation token to the account number. Echatizie m na WhatsApp, agwa gị other details I need from you in order to book. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Ka WhatsApp number anyị. Nke ọzọ, ihe onyonyo Nollywood movies nke Temple na-akwado, anyị anaghịzi eshow ya na our Facebook page ma ọ bụ na our YouTube channel. Eche watch our unique Nollywood movies with true life stories. Join our YouTube channel for watching movies. Ugochi tubelu movie productions. Watch our movies. Ọ bụrụ na ị chọrọ na ị na-arụ na radio television station ọbụla, mana ị chọrọ ka a na-eshow our movies in your channel, then chat ya m na WhatsApp. Then nke a bụ ọkwa dị mkpa. Nke ọzọzi, anyị na-agazi n'iru. Ọ bụrụ na n'iso na ndị kụrụ mbamba na temple, ndị anyị kpọ children of the temple, na arụsị dị na temple a na-akpọ ihe eji na nchewu, chat ya m na WhatsApp ka anyị nwee ike wee tinye afa gị na ndị anyị ga-adị na WhatsApp group anyị chọrọ ikreti maka ezi information. And echefukwana na aja anyị na-achụ kwa arụ ọbụla, annual festival of the children of the temple, na ya abịa na September 16 this year. Oge katara aka, mana anyị chọrọ ka anyị bidoro oge wee na-amanye ọnwa ọkwa ka onye anụrụ wee nụ, onye nụ ya ka ọrụ ibia. Ya bụ mmemme ya akpụ ọkụ n'ọnụ. Nke this year ga-akarị nke last year. Nke this year anyị nwere a lot of musicians, comedians ga na life. Chinaza Adigbo ga na life. O nwekwara egwu ọ na-akwadoro itiri temple now a ga-erelease gị ụbọchị ahụ. Ya gasịa. Then ka anyị banye n'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Echefuna na onwe ajụjụ ọbụla dị chọọ ka agbalị gị afa miri emi, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, sendelu m meseji na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Ka anyị gaba n'iru. Ihe nyocha ka nkọwalụ gị nkụzi taa bụ na I can tell you na nkụzi taa ga-eribrate ọtụtụ ndị mmadụ na-agbụ ha kere onwe ha, because I keep insisting na the only body ga-akwụsị gị achieve why the purpose why you are here on earth is you. Even your enemies will not stop you. I can tell you for fact, based on my experience, no ọgụnwa bụ onye ga-stọpụ onwe gị. You know why? Maka na imere ihe atụrụ anya n'aka gị ka ime. Akwụkwọ Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge.
and vision. So it's only these two things will stop you from achieving your earthly purpose. And one reason why you are here on earth. You know what cables on the wanya. You came here to create something very unique. Ihe a ga-eji na-elota gị. Ị bịara n'ụwa ka ị mature, ka ị affect their lives. You must come across other people's life. Then, mgbe ị bịara across people's life, kedu ihe eji elota gị? That is why you are created. All ihe Chukwu ji okike ji wee kee mmadụ. Now, when I check all again, now the only person can stop you from achieving these set goals is you. You know why? You are limiting yourself. And making ignorant, maybe in a you wasted so much time gallivanting, playing around, playing at the field. Manata today malgo. Tati ronu abochinobi. Then tell them you must accept the fact that ogwa onye ga-asị na ị chọrọ ka ihe ọma mebe na ndụ gị. A stitch in time saves time na ọ bụrụ ndị oyibo. Kedu ihe anyị maka ya na-ekwu ya? Ekwuru m na nke mbụgolu na ike niile dị gị n'aka, mana ị ga-agbanwerịrị ya ma agwa dị n'ime gị nke na-elimiti gị. Wee sị na that of lack of this knowledge in chọrọ reveal to you now bụ one of the reasons why ihe ji wee dịrị gị etu o si dịrị gị. And nke ọzọ maka ihe na inwe the right vision. Gee ntị ka mmepe ya anya. Ihe na-achọ ịkọwara gị bụ na the right purpose bụgoro one. You must understand how things work in creation. You must accept the fact that na-enwere ndị angelu nke Chukwu in ọdịnala. We call them ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Hapụzie afọ akpọrọ ha ndị otu, akpọrọ ha ndị iyi ụwa, akpọrọ ha ndị ọmanje gị, akpọrọ ha ya spiritual associate, akpọrọ ha ndị ichie, ndị niile abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. But let me explain something to you. When God Almighty created the entire universe, thousands of years, the entire creation there, all the animastics and the elemental beings and the animals are here on earth until when man was created. Those elemental beings and entities of powers you are seeing, their primary purpose is to serve God Almighty. In other words, they normally cross across man. And the only one that has crossed our path here get salvation. Then, no bro n'ikwe ka agbanwe ndụ gị. Now, here to the gị bụ na these elemental beings you are seeing, for you to enjoy this gross material world, this earth, you must align yourself with them. They are the movers and shakers of this entire globe, their world. If we earthly governance is prototype of what is happening in the spiritual realm. God punish you does not understand how things work. Mmadụ esi Chineke punish Ifeanyị, punish Emeka, punish Chinedu, punish Okafọ does not actually understand how things work. You know why? Chukwu okike isi Chineke bịa punish gị pịawa ndị mmadụ ihe. Ị mara na ị na-ebili to God. Even onye isi ala Nigeria can never descend so low. Ibido na-apịa ndị mmadụ ịtarị. Onye major gọọmenti apịa ya ịtarị. It can never descend so low. Ọ nwere the agent of government ndị ọ bụ ọrụ ha ịda iwu akwụjego na court kpee gị ikpe. O nwere ndị ọ bụ ọrụ ha ịtụrụ nga mkpụrụ ọka. Ịghọtara ya? Keduzi maka Chukwu okike the unmovable mover, onye kere ihe niile. So isi Chineke punish you with ability to God, you don't understand.
I can tell you na Chineke nọ on his throne. Ọ nọ n'obi ya na oche eze ya. Mana o keziri ọrụ eke. O nwere ndị anjelu nke Chukwu ekele ndị ọ bụ ọrụ ha ịda alụ ọrụ na-akwụ onye ọbụla ụgwọ ka ọrụ ya si dị, weda ọrụ ọma ma ọ bụ ọrụ ọjọọ. Galatians 6:7 say na God can never be mocked. Whatever you sow is what you reap. So Chineke jupụtara n'afọ ọma na obi ebere. O nwere ndị anjelu nke ndị ọ bụ ọrụ ha ịda agọzi ndị mmadụ, ndị ọ bụ ọrụ ha ịda apịawa ndị mmadụ azụ. Ndị ekwere ekwetara ha maka na ego ekwe na-ekwe n'ute ekwere ọkwa eziokwu. Chineke kelu ndị anjel ya. Ndị ụka ọbịa nwere ike isi kpọwa ịgwa na-enwere 9 choirs of angel, na-enwe 24 elders, na-enwere ihe anọ dị ndụ, na-enwe principalities and powers, na-enwere cherubim and seraphim, na-enwere thrones, na-enwere angels, na-enwere archangels. Ọkwa eziokwu. Ọkwa ihe a ka a na-agwa ya mgbe anyị na-eje ụka ọbịa. Ọdịnala Igbo kụwara na-enwere ndị egede na ndị mbụ, na-enwere ndị adịkantara, na-enwere ndị ichie, na-enwere all the cardinal elemental beings. Ọdịnala Igbo agwago gị ya. Ihe niile abụ ma isoro ya n'onu oyibo ma isoro ya n'onu Igbo. Ihe dị mkpa bụ na ndị niile akpọrọ entities of powers na-ejere Chukwu na mmadụ ozi. They are in charge. So if you really want to enjoy this world and be protected, kedu ihe ị ga-eme as a smart person? Ihe ị ga-eme bụ align yourself with these forces of nature. Ndị ọ bụ ọrụ ha, ọ ha na-eteki rekọdụ ma ihe ọma ị na-eme ma ihe ọjọọ ị na-eme. Ọ ha ga-eburu ayịyọ gị buje n'ebe a ga-asa ekpere gị. Ọ ha ga na-ekwubi okwu n'isi gị. Ọ ha ga na-ekwu na ị kwesịrị ka a gọzie gị. Ị ghọtara ya? So ọ ha nwa ka ị ga-emeta enyi ka o wee gaziere gị. And aja a na-achụ n'ọdịnala Igbo, ụfọdụ na-awụ ha fụ ọdịnala na-achụ aja ha sị ndị a na-emekasị. Ihe kpatara na onye ahụ aghọtara how things work. Ka nkọwalụ gị, aja a na-achụ n'ala Igbo bụ aja ihe ọma. Ka m nwere ofu aja malụ gị atụ. Mgbe ọbụla, mgbe gburugburu, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọ na-abụ ndị okenye bupụta nri ka erie. Ọ bụrụ na rice ka ọ na-eri, okuru obere rice wụpụ n'ilo. Ọ bụrụ na ndị onuno, o metụ ya n'ofe tụpụ ya. Bịa ebe ahụ ọ tụpụrụ ihe a the next morning, ụtụtụ echi ya. I can tell you, ma ahụhụ ma ngwere ma nnụnụ ma ọkụkọ, ihe niile Chukwu kere eke ga-abịa bịa soro rie ya bụ oriri. Kedu ka o si dị gị na Chukwu okike nke kere ihe niile anwa si na ihe niile o kere n'elu ụwa dị mma? Kedu ka o si dị gị na Chukwu okike ama dị happy when you are thinking, showing love to ihe o kere eke? Ị mụrụ na datin ahụ onye ahụ, rice ahụ onye ahụ atụpụrụ ma ọ bụ nri ahụ onye ahụ atụpụrụ bụ saraka ka o mere ihe Chukwu kere eke, maka na ha enwere ubi ma ọ bụ ọba. Mgbe anyị na-eje akwụkwọ ọbịa, a gwara anyị si anyị na Chukwu nke igwe na ụmụ ndụ nke igwe enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nda nke igwe na-azụ ha nri. Chukwu okike si n'aka mmadụ wee na-azụ ha nri. Chukwu okike na-atụ anya na mmadụ ga-egosi ịfụnanya nye ihe niile o kere eke, including animals. Those ngwere, those other things, the whole thing na ha na-eto Chukwu. Maka na ịdị afụ ihe na-eme na mmụọ, ị mụrụ na ha na-eto Chukwu, ọkwa eziokwu. I can tell you, ndị ngwere na ahụhụ na nnụnụ, ha niile na-eto Chukwu, mana ọ maka na ịdị anụ ihe ha na-ekwu. So ana m achọ ịgwa gị na saraka imere ha nọkwa ka saraka imere ụmụazị bi na be gị. Ịghọtara ya? Saraka imere ha nọkwa ka saraka imere mmadụ. Mana ihe ndị wee prefer adị saraka imere ụmụ anụmanụ bụ na ha enwere obi ọjọọ. Ha ma ericha ihe ukwu ihe n'azụ. Ịghọtara ya? Ụmụazụ nọ na mmiri, ị nwere ike ichedo ihe egwuregwu maka a na-eme ihe mmụọ dị ka adị akparị ya ma ọ dịka ihe egwuregwu. Ụmụazụ anọ na mmiri na ihe niile bi na mmiri na-eri ihe dị na mmiri. Mgbe ị kwado ihe ọnụ na-eri, jee na mmiri jee nye ha ihe ahụ ịkpatara ha na ọdụ ka eji egota ihe a tụrụ ata n'obodo oyibo wetara gị. Maka mgbe ha na-eri ya ma ihe iweta, ha ma na ihe a abụrụ normal food ha na-enweta bụ na ebe ha bi n'ime ụlọ, na ebe ha bi n'ime ọnụ na mmiri. Ha ma na food yi wetara the special. So whenever they are eating it, they have special joy. Ha ga na-asị Chukwu okike,
ihe a mere Eze-Ana ji gbanata na mmiri a bịa chụọ aja wetara anyị ihe a na-atọrịkpọ ihe ahụ o bu n'obi ya gaziere ya mana maka ihi na ịdị anụ ihe mmụọ na-ekwu uche iwu na-egwuregwu ka Eze-Ana bịa gwura mmiri ịghọtara ime ihe kpata nji ala ka ịchụrụ ụmụ anụmanụ aja maka na obi ha dị pịọ ha ma ericha azụ na mmiri ama ericha ihe iwetara kwuo gị ife n'azụ ịghọtara ya mana mmadụ ya ebie kaba ma achụrụ ihe ekere eke ịkpọrọ ya nnụnụ ịkpọrọ ya lizard ịkpọrọ ya antị ịkpọrọ ya azụ maọbụ ihe ọbụla bi na mmiri kaba ma achụrụ ha aja ma achụrụ mmadụ ịghọtara ya maka na obi ha dị ọcha obi ha wee tụọ okpororo obi ha dị ha enwere obi aghụghọ ma ọ obi ilu dịka mmadụ ana m achọ ịgwa gị na nwere aja ọbụla ị chụrụ bụ na nke dịka ọ na ka nkọwarụ ihe ọdịnala ji wee bụrụ karịcha mgbe ị bịara weta ọkụkọ si niile egburucha onye ụwa gị ma ọ dị na-achụpụrụ mmụọ aja nke bụ eziokwu na ihe mmụọ dị interested in ya bụ the life the blood of that animal those other flesh or ji or whatever ọ nwere isizi ijizi anụ ya wee si after ka ịchụchara aja awa wụ mmadụ ga-eri ya animal ga-eri ya because mmadụ ga-eri anụ ọkụkọ rie ji si enu then the particles atafọzi na anụ ọkụkọ maọbụ ji dapụrụ adapụ maọbụ ndị nke ọzọ si ụmụ adị ngwere anụ ihe ndị ọzọ ga-eri ya ịfụna ọsaraka emere usoro ọnụ ịghọtara ya so na mụ ga-ejiri ụdị aja eme gịnị egwu so ihe dịgoro mkpa bụ na aja ịchụrụ mmadụ soro rie ụmụ anụmanụ soro rie na ọsaraka ka ọ bụ sadaka abụrụ ọsọ mgbe i buru ji na ọkụkọ gbara agba je bujere fada gị ibujere fada ana m agwa gị na o nwere ike buru ebujere nne ma ọ bujere nna ya ịtara ya mana nke chụrụ n'ọdịnala ka nwee more value because ọ bụ ọsọ mmadụ riri ụmụ anụmanụ ndị asọkwuri ha enwere ubi ma ọ bụ ọba denụ ihe m na-achịkọwara gị bụ na Chukwu Okike kere ụmụ anụmanụ ndị a obi na-atụ ya ụtọ mgbe mmadụ o mere onye isi ihe niile o kere eke na-egosi ịfụnanya wee nye ihe niile o kere eke ka mmụkwanụ gị ofu atụ dị gba nkụzi mana nna like ihe ọmụmatụ ọ bụrụ na ị bụ landlord for any reason you travel jewe obodo dị anya hope na ị ga-abata echi ma nwanne echi mana ị darụziri ihe rido gị ị nọtesi aka karịa ka ị tụbara anya mana ndị ya ụmụ gị kpọzie ezinụlọ gị ha wee sị gị na ndị ya dị na-ewetakwara unu ihe unu na-eri gị na ụmụ ndị ezinụlọ gị hapụrụ wee pụọ ọkwa obi ga-atọ gị ụtọ obi ga-atọ gị ụtọ na ndị ya dị ndị bi na ya dị gị lụtara ezinụlọ gị obi ga-atọ gị ụtọ etu a ka Chukwu Okike ga-esi nwa aṅụrị ma ọ bụrụ na anyị bụ mmadụ ekere eke lụta ihe niile ndị ọzọ o kekwara dịka o si ka mmadụ dịka ngwere dịka ụmụ anụmanụ dịka ọkụkọ dịka nnụnụ ihe niile ahụ o kere maka Chukwu ka ha dum so Chukwu Okike ya enwe aṅụrị mgbe mmadụ o kere eke gosikwara ịfụnanya wee nye ihe ndị ọzọ Chukwu kekwara ka o si ke ha ịghọtara ya ụzọ dị etu a blessing na-enwe na-abịara gị mana ndị mmadụ na-agbakọdo ebe blessing si abịa anya tenụ na-eji ebe ọzọ nke a bụ ofu ihe nyeso gị chụba aja bụ onye ọbụla na-achụ aja ihe a na-eme mgbe ahụ ị na-achụpụrụ all the animals aja na-achụpụrụ mmadụ aja na-achụpụrụ ụmụ ihe Chukwu kere eke aja o nwere ihe ọ na-ebukwapụrụ gị o nwere ihe a na-akpọ symbolic redemption ọ bụrụ na ihe a ka eri isi gị o nwere ike ọ bụrụzie na obere ụkwụ ka ị ya akpọbi obere ọbara apụta ma na-ejiri gị gbapụta ihe a ka eri isi gị a na-akpọ symbolic redemption n'olu oyibo so kedu ihe m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụ onye na-achụ aja ife adịghị emie kama ihe ga-emie kama o nwere ihe nwe obere mkpọbi ụkwụ mana ihe ọ ka agba ọ bụrụ na ọ chụrụ aja ori isi ya ihe nyesi gị wụ chụba aja bụ na ịchụba aja you are making more friends na mmụọ chi nke ahụ na mmụọ niile anwa ndị na-elekọta ụmụ anụmanụ anya ga-esokwu dị happy with you na-ekpere gị ekpere na-ayị nsị na onwere ife ga-eme onye a na onwere ihe ga-eme Eze-Ana maka na Eze-Ana na-abịa elota ha ngara ọ bụrụ na ọ bụrụ Eze-Ana ngara ọ bụrụ na Eze-Ana abịa achụrụ ha aja
kere ihe a ka ha gara ideme mana ha amanụgo na onwero ka ofu izu ụka ya esi ga Eze-Ana ghara ịbịa chụpụ àjà mmiri ịghọtara ya maka ihe ha ga na-asị Chukwu okike ihe Eze-Ana na-eme wee na-emeta ego ya gazie rie ka o nwee ike nweta ihe ọ ga-eji wee bịa na ịlụtakwa anyị maka na ọ bara isi ọbara agụba ọkwa eziokwu ọnya ka o ji dị mma you must be a source of joy to ihe Chukwu kere eke weda ma ọ bụ mmụọ ma ọ bụ anụmanụ ihe ọbụla Chukwu kere eke you must be source of joy mana ịma ihe nyi wee prefer anyị na-achụ àjà ihe nyi wee prefer ịchụ àjà bụ na mmụọ enwere ụmụ anụmanụ enwere ike iricha ihe gị kwuo gị ihe n'azụ mana mmadụ nwere ike ikwu ya asọgwọ nga achụ na mmadụ àjà mana ana m achọ ịkọwara gị emenyere nwa ugwu si menyekwa nwa nọsi ike ịghọtara ya na-enye ndị ebe a enyekwa ndị ebe a maka ịmara ebe ngozi ga-esi wee bịa karịa ihe nji nso gị chụba àjà bụ ka mmalụ ga-atụ ka mmakwarụ ga-atụ ọzọ ndị ma nkụzi mana nna alaiki ihe ọmụmatụ ihe nji alaiki ihe ọmụmatụ bụ na ichefuo ihe nkwuite na nkụzi atụ mma si wee na nwere ndị iwu ndị ajọ mmadụ a gwara gị na Chukwu okike gere ndị njelu nke Chukwu na-ejere ya ozi ịchọọ ndị ga-ejere ha ozi ọjọọ ha nụ ya ịkpọrọ ha ndị mmụọ ọjọọ ndị anjelu nke na-eje ozi dị mma ọha ka a na-akpọ ndị mmụọ ọma so nke ọ bụla ese ịchọọ ndị mmụọ ọma ha ejere ha ozi ịchọọ ndị mmụọ ọjọọ ha ejere ha ozi ịghọtara ya ndị anwa na-eji agwọrọ mmadụ ọgwụ ka ha gbuo mmadụ ma ọ ka ha megide onye aka ya dị ọcha ma ọ ka ndị dibịa na-alụ ajọ ọrụ ndị ọrụ ha bụ so ịda akpọkọsị mmụọ ọjọọ na-edu ihe ozi ka ha jere emebiri ndị mmadụ ihe I can tell you na Chukwu okike mana ndị mmụọ ọjọọ anọ mana ọ hapụrụ ha maka ndị ọjọọ ibe ha ọkwa eziokwu hapụkwa ndị ọma ndị mmụọ ọma maka ndị ọma ibe ha ọkwa eziokwu now ọ bụrụ na onye ajọ mmadụ as long as ị nọ n'ụwa mmadụ niile ama afụnata gị n'anya ihe ọsọ gị mee ọsọ kụọ isi na ọsọ gị na-eme everyday gị bute one bag of rice ke mmadụ niile n'ime ndị ahụ ike gwa rice ahụ everyday ndị ga-ekwu gị ife nọ ka mmakwa atụ ndị ma mma na nna like ihe ọmụmatụ akọọla ya akụkọ na akwụkwọ ndị ụka ọbịa na Jizọs nwere ụbọchị o nyere ndị mmadụ ife onye ọbụla dịjichụ afọ ọmụba ọkwa eziokwu ọ bụ ofu ndị ahụ rigbara ife a gwara anyị na ndị riri ya bụ ife dị 5,000 sụsụ ụmụ nwoke ihe agụtara ụmụ nwoke agụrọkwa ụmụ nwaanyị na ụmụaka nke pụtara na ụmụ nwaanyị na ụmụaka nwere ike ịkarịkwa 5,000 now mana ndị a niile nọ ya thousands niile anụ ya ụbọchị Herọd na-ajụ ha koro onye ụnụ chọrọ ka a hapụrụ ụnụ onye ekperima Barabas ka mma hapụrụ ụnụ ka ọ bụ Jizọs ụnụ bụ eze ụnụ ime ihe a zara ụwụ si hapụrụ ha onye ekperima mụ nwanne ha nwoke si gbuo Jizọs onye akwụkwọ onye na-azụ ha nri onye na-azụ ha so ị ghọtara ihe m na-akọwara gị ihe m na-achọ ịkọwara gị bụ na onwere ihe ọ bụla ime n'ụwa ka mmadụ niile like ya gị ihe ọsọ ugbuo onwe gị tie ndụ gị maka ndị mmadụ I can tell you that everybody will not like you. This is the world. You know why? Because we are in competitive world. Ndị na-achọ ihe ị na-achọ buru ibu ụfọdụ nwere ike ịkpọga asị maka ihi na ha chọrọ ka ọ dịrị ezinụlọ gị na mma asị ha kpọrọ ezinụlọ gị ụfọdụ nwere ike ịkpọga asị maka na ha laikiri nne gị na ihe dịrị gị mma na nne gị ga-ebidozie na-etutuga ịghọtara ya ụfọdụ nwere ike ịkpọga asị ka ọ bụrụkwa na onye aka a ga na-ekwu maka ya so ihe ndị mmadụ ga-eji kpọga asị buru ibu ị ga-asị na ọga na ọka ewee fụ ya ịghọtara ya inyegoro ndị mmadụ ihe nwere ike isi na ọka ewee fụ ka iji eje so ekworo dị n'ụwa as long as ị ma na ekworo dị n'ụwa ekworo anwa na anya ukwu na ntaji anya ọnya bụ amoosu o nwere ihe ọzọ bụ amoosu a na-eji obi ata mmadụ amoosu ugbolibe nte amoosu ọnya ka ya esi gị na-enwere otu ndị amoosu na hedịkwọta ha dị na Benin na hedịkwọta ha dị na Kalaba na ọdị ebe nwa mana ihe dị mkpa na ya bụ ka ị marụ nọọ ndị dị ndụ bụjawa amoosu ahụ ịghọtara ya as long as ị nọ n'ụwa amoosu will never stop ndị mmadụ ndị obi ọjọọ ama akwụsịnata akwụsị so kedu ihe ị ga-emezi ebe ị malụgo na ndị amoosu ama akwụsị n'ụwa ihe ị kwesịrị ime bụ ịkwụrụ ka nwoke si akwụ onye kwa agha ịkwagwara ya
maka na ịma ihe ọma ịma ihe ọ bụ maka na oke a na-eri ihe onye mụ anya. Ihe ị kwesịrị ime bụ ndị amoosu anwa na ndị dibịa a na-alụ ajọ ọrụ na ndị ajọ mmadụ anwa ejikwarụkwa ngwa ọrụ. Ọ bụrụ sọ ndị dibịa bụ ndị ọjọọ, nwekwuru ndị mmadụ bụ ndị ọjọọ, maka na ọ dibịa ahụ nwere ndị ajọ mmadụ ahụ nwere onye na-edu ihe. Ịghọtara ya? Na ihe m na-achọ ịkọwara gị bụ na ọ na-abụ ọlụcha ọrụ ọjọọ anwa ọkwa ajọ mmụọ ndị ọ chọrọ ka ha jee jaba ozi jee lụọ jaba ajọ ọrụ, o kwefa nkwa tụpụrụ ha aja, chụọrọ ha aja ihe mme, wee sị ha ngwa ha jebe ọrụ a na ha jecha ọrụ abata na ọ ga-egburu ha ọkụkọ iwe kere ha. Ịghọtara ya? Achọrọ nke ịmata ihe anwa ndị ajọ mmadụ na-enye mmụọ ji apụ, ndị ajọ mmụọ ji apụ. Mana ihe ndị ajọ mmụọ a ji apụ o wee na-emetụ gị bụ n'ịnọ ka ofeke, n'ịnọ ka nwa enwe nne na nwa enwe nna na mmụọ, maka na ịgbakụdoro chi gị azụ, gbakụdo mmụọ eji hibe ngwurube nna gị azụ na mmụọ nwa ose aka ka ị bụ nwa nara akụ nna ya n'iyi. Gị nwa na onwe gị na-asị onwe onye ntabiri omejie, onwe onye ntabiri omejie. Ịya na ebe a na-egwu onwe onye ntabiri omejie. Jizọs ndị ụka ọbịa ha gburu gbuchaa ya sị ka ọbara asị ha ebere n'obi ebere, ha gbuchaa ya sị ha sị ka ọbara dị n'isi ha na n'isi ụmụ ha, gosi ụda ha nwere n'obi ebere ha mere. Aka nte yi na o nwere ndị agha emenatara gị ebere. So ị sịra na o nwere onye tabiri omejie. Ịghọtara ya? Nọ n'ụwa ka anọ. For that reason, ihe ị kwesịrị ime dịka mmadụ bụ ka ọ na-achụ àjà, na-achụrụ ajọ mmụọ àjà, gị nwa chụba àjà, chụba n'ezi mmụọ àjà. Ịghọtara ya? Onye ọbụla na-asị gị na ndị nna nna gị bụ ajọ mmadụ na ndị nna nna gị bụ ha niile, kedu ka mmadụ si agwa gị ụdị okwu dị otu anwa? Sị gị na ụmụnne ndị nna nna gị ha na ikwu nne gị niile bụ ajọ mmadụ, ndị nna nna gị ha na ikwu nna gị niile bụ ajọ mmadụ, ya na o nwere onye n'ime ha mmiri ezigbo ndụ. Ikwelu ịgba ọ na-eriri gị eriri ofu ntamba, ikwelu oke ọ bụgoro na m amụrụ ụlọ na o nwere onye bụ ezigbo mmadụ. Eji m nnukwu nne m mmalụ, ọ bụrụ na o nwere ndị a na-akpọ sentị, mma akpọ ya sentị, mana ọ na o jere ụka. O nwere ihe ya agwacha ya n'ụwa mmadụ ji mee nke a mee ya akaja anara gị oke gị ka ọsọ ume gwara ya ka ọsọ ga-ekwewu na ọ ya asị gbagharịa. Ọ ga-aghọsị ihe akpọ m nwa akpọ ọsị m gbagharịa. O nwere ka ị gwacha ihe ọbụla mmadụ mere ka ọsọ ya ekwekwe na ngwa gị ga-emegwa ga-ekwe na o nwere ike ime n'ụwa. Ọ ewumanụ mma mụ na-ebiri ka m na-agwa gị, ya m na-agwa gị nne mụtara nne m ka m na-agwa gị onye mụ na-ebi. O nwere ihe ọ bụla ịgwa andị ọ bụgoro na erụta m mgbe ahụ, o nwere mgbe ọbụla anyị eneta ya obere ego anyị yi enye ya, ọ ya agbagodo egwu ya, onye ọbụla ọ fụrụ ọsị ya na-ekwe ihe nyere ya. Ịghọtara ya? Mana o nwere ihe ọbụla imerie ịbịa akọcharịa mmadụ melụ gị ihe ọ ya asị gị bụ nkasi obi ka ọ ya akasị. O nwere mgbe ọ ya asị gị ekwe na ma ọ gị megwalụ. Ana m achọ ịgwa gị na ọgwụgoro na ikwenye na ndị ọzọ bụ sentị, nke a ekpere m ekwe na nke a bụgoro sentị. Ịghọtara ya? Mana onye Afrịka ya akọrọ na ezi ya sentị. Ịghọtara ya? Ka bụ ihe m na-achọ ịkọwara gị bụ na kedu ka mmadụ si agwa gị na ndị ikwu gị niile si be nne gị wee gbada bido n'oge ụgwọ wee ruo n'oge ụgwọ bidoro na ha niile bụ ndị ajọ mmụọ. Ikwelu ewee so na ndị ikwu gị niile bido n'ikwu nna gị niile wee ruo n'ebe ụwa bidoro na ha niile bụ ajọ mmụọ. Ikwelu n'ihe ha na-achịkọwara unu nwere nke biri ezigbo ndụ. Ihe m na-achịkọwara gị bụ gị chụkwa ndị ikwu gị, chụkwa ndị ibe gị ka ha kwudoro gị. Ọ ha ga-akwudoro na mmụọ, ọ ha ga na-agbara gị ọgụ mgbe ọ bụ na mmadụ na-achọ ka o siere gị ọnya ọjọọ. Ihe m na-achọ ịkọwara gị bụ nwanne chụba àjà. Àjà ị na-achụ ụba àjà ihe ọma. Àjà ị na-achụ abụrụ ka ị megide nwoke ma ọ megide nwaanyị, mana àjà ị na-achụ ka ihe ọma mere ezinụlọ gị, ka gị na chi gị dị na mma, ka gị na ndị ichie ndị nna nna gị ha ndị uweru ngwuru ọfụ ọma niile na ọjị niile ha wara aka nteyo na ndị nna nna gị ha ọjị niile ha wara bụ na ọ ga-adịrị ezinụlọ a na mma, na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na ngwuru a, na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ, na ọ ga-adịrị ndị gwa dị ya na anyị na mma. Ụfọdụ niile ndị nna nna gị ha gọrọ na ngwuru bụ ka ọ dị mma. Kedụzi ebe ha si mejọọ
iji wee jee ụka ọbịa agwa gị gbakọdo ha azụ na ha awụ dimon ikwel ịma ọ na-eriri gị rie front and back na onye anyarị a onye ụka na-agwa gị ihe awụ ka ibutebere eji na ọkụ n'ụlọ ụka ilofuo ndị nna nna gị chefuzie na echi next 100 years mụ na gị nwa abụrụ ndị nna nna maka onwere onye ọbụla na-anụ olu m a kịta ga-anọgide ruo 100 years ayes anyị adọka ya na next 100 years enjoy dịkwa ya ancestors mgbe anwa isokwa na ndị a ga na-akpọkwa ajọ mmadụ ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na ịkụziri ọrụ ezinụlọ gị uru ọ bara mmadụ ịlọta ndị nna nna ya oge nke ga-ama elotakwu gị nobody will celebrate you enwee chefuo gị isokwa na ndị a ga na-akpọta ndị ọrụ ofeke na ọ na-abịa arụ ọrụ ezinụlọ ọ na-efekasị nnu na-efekasị ọyị na-efekasị mmiri nwa na-akụkasị ichefuzie na ihe na-esi na nke onye akarịa mgbe ijezi metọsịa ikwu na ibe gị na mmụọ gwa ndị ụka anyarị ebe ị na-eje ebe eriri rie front and back na ndị nna nna gị ha wee ekwensu ndị nna nna gị awụ na iji gị aka lee onwe gị kọbọ na onwere mmụọ kwudoro gị mgbe a ga na-apịawazi gị azụ onwere onye ga-azọ gị ime ọ na ihe si na nke onye akarịa onye kpọọ ọba ya kpọkọrọ agbata obi were kpọrọ ahịhịa ihe m na-achọ ịkọwalụ gị bụ na some of the things why you are suffering today bụ maka n'ihi na imere ihe ị kwesịrị ime ka mmụọ kwesịrị ikwudoro gị ọnya bụ ihe merenụ ọ bụrụ na ị mere etu a ị mara na ọ bụrụ na ị na-echukwa mmụọ ọma ka esi echukwa mmụọ ọma mgbe ị na-echukwa chi gị ọ bụrụ mmadụ ka ị na-emegide ị na-ekwu ka ọ dịrị gị mma mgbe ị na-echukwa ndị ichie na ndị nna nna gị ha kwarụ ngwuru biri ọ bụrụ ihe ọjọọ ka ị na-eme ọrụ ọma ka ọ na-arụ ezigbo ebumnobi ka ibu n'obi mgbe ị na-eji achụ àjà ihe ọma dị iche iche ọ ihe ọma ka ibu n'obi andị afọ nọ ndị anjelu nke chukwu ndị mmụọ ọma ga-adara acha ị na-achụ mana mgbe ị je na-abịa dibịa na-achọ ka ọ gwọọ ọrụ gị ọgwụ megide nwunye di nwa nwunye di gị ma ya nke a bụ ndị mmụọ ọjọọ ka ị na-akpọ ọha ka ị na-arụrụ ọrụ ịghọtara ya so ihe m na-achọ ịkọwara njise gị chụba àjà bụ ị na-achụ àjà mmadụ jegoro na nke ajọ dibịa bụ na ajọ mmadụ ka o jee mee gị ihe ọjọọ dị ndị mmụọ ọjọọ ahụ ya edu ndị mmụọ ọma nke ahụ ị na-echukwa abịasị mba na ife ahịa emeghị n'ihe onye nke maka ewu ịghọtara ya inwe ndị ya bịakwa gbagbara gị ọgụ mana idewe aka fodu aka eriri rie front and back ide elụta ndị nna nna gị ide achụ àjà ife ọma n'ime kere ndị mmụọ ọma ga-abịakwa ga-abịa difendị gị na mmụọ onye agha na-eji egbupụ ọkụ na-arụ ọrụ ọjọọ maka na ọ na-achụpụrụ ndị ajọ mmụọ àjà ha abịa na-eme gị atak onye abụ na anyị eri gị ọ ga-enwerịrị mmụọ ọma nke ị na-echukwakwa ọ ndị mmụọ ọma anyị na-echukwakwa ga-eme gịnị ga-anọrọkwa na-agbarụ gị ọgụ ka ihe ghara ime gị maka na adị enwudo agụ n'aka mana ịchụkwa ha ụbọchị ahụ onye ọbụla na ọkwa nwa ọ na-ekele mmadụ ọmana anyị bụ ndị ichie nọ ọmana anyị bụ ndị nna nna ya nọ na o nwere nsọpụrụ chacha agbakụdo gị azụ ịghọtara ya den nke ọzọ m chọrọ ikwu okwu ịfụrụ onye a na-akpọ m na-egwu na soshal midia kịta Sent Obi na art film onye ọbụla na-eme ya admire ị mana nwoke atụgudara arịrị megide eme ya akaje dị iche iche ma nwụrụ ịma ihe gburu elu yes ihe gburu ya bụ na nyanwa nwoke so na onye ndị mmadụ ihe jichọ ka nkọrụ gị akụkọ a ka iwee malụ uru ọ bara mmadụ ịkwụ okwu ya na maka ịkwụ n'okwu na agba ama emeghị akaje maka na nche a na-eme odogwu eme ihe menụ mgbe a na-ekwu okwu ọjụ na ọ ya anụ nwaanyị ọ nụrụ nwaanyị leti ịrụta m mgbe nwaanyị na art film a na-ekwu na nwoke adịbụ ọkwa nwaanyị finally mgbe ụjọ ịnụ nwaanyị pụrụ ya n'ahụ o wee kweta wee jee nụọ nwaanyị ma ebe o ji nụ nwaanyị jee nụọ nwaanyị wute nnukwute nwaanyị nwa nwere nnukwu ego na-arụ na nnukwu kọmbiri ma ya agba afa nwaanyị a ka o ji nụọ ọ nụọ nwaanyị amụtara ya ụmụ ịtọ mana ada ụtọ na nwaanyị a nwere ego nyewa na onwe nwekwara ego nke ya nyewa nwekwara onwe ya ego mana nwaanyị o ji nụ abụrụgo nnukwu nwaanyị nwekwa ego kie andị nwaanyị a bụ nwaanyị ndị ezinụlọ ya niile hopụrụ n'ọnya nwa na-ebu ezinụlọ ya ka ngwa nwoke ịbụrụ nwoke ijegwara anụ nwaanyị n'ọdịrich ọsọ ya bụgoro na gị nwara onwe gị iji ego ma ọ na ijiri ego ije na-anụ nwaanyị n'ọdịrich kara ya agbanyere ufim kwere na ọ na-eme ọsọ ya bụrụgoro niile na anụ nwaanyị akpatakwa ego nke gị ụmụnne ya nwa ọ na-ebu ụmụ famili members ya nwa ọ na-ebu bifo ị nụọ ya gara afụta gị niile na abụlụ ọkụ nwanne ha
inyefe ego etu o si enye ha ha mbụ mana ha ama ozi na nwanne ha nwaanyị ya anụgo di n'oge esokwa wee na-akọntributu na famili nke ya mana ọgụ nwa bụ ọgọ ha nwa ka ha ga na-afụta na-ewu broked nwanne ha nwaanyị inye ha ego dị abụ ha ga na-agba wụọ ihe abụ ihe nwe nwa amadi a agbara ya wụọ mgbe ụfọdụ abịa tie ya ihe na be ịghọtara ya mgbe ụfọdụ abịa ọnwezie ka ike na nwunye ochi kwugharịa ọnụ abịa ha kee ya agbụ gbuo ihe inugwu okwu akaje dị etu a ka e mere nwoke a megide ya akaje dị iche iche mgbe ụfọdụ abịa emerụcha ya ahụ finally akpọdịa jee ha megodopo jee polis kes kedu ihe ịchọ ka eje ịchọ ka nwanne ha nwaanyị bụ nwunye na-anụ anụ bịa ka ọ saịdị ala gị di ya hapụ ụmụnne who born you na family dịbụ united befe bịa ọ na-asaịdị ara ụmụnne ya o finally marriage collapse and the worst thing bụ na maka marriage collapse ihe na-ewutekarị ya mgbe ọ nọ na sick bed bụ na a na-eme ya ala ahụ ka o jefu ụmụ ya ọ nọrọ na mwute and ịma na mgbe ọbụla family collapse a na-agba wọd a na-agba physical work a na-agba physical work ka a na-agba spiritual work ọkụ ịgbara ide a ọkụ isi na ọmụmụ ana m achọ ịgwa kwụsie ya ike na family ọbụla enwere ọgba aghara ka a na-agba physical work ka a na-agba spiritual work ka ịma nke ịmara nke ọzọ and ọ bụrụzie na na-eriri rie front and back ịmara ihe a na-atụ ọkụ n'anya anwụrụ gị gbaa ka kpalakwukwu ịghọtago enwu ọkụ ofeke ịghọtara ya kedu ihe m na-ekwu ihe m na-achịkọwara gị bụ na ka a na-agba wọl na fisikal ka a na-agba na spiritual so iso na ndị a na-asị o nwere ihe o mere ụdị ife a dọrọ ụdị ife agbanyere ufimi fụ na ụdị ha dị ịghọtara ya ihe m na-achịkọwara gị wụ gị na-anụ olu ma ya kpọchi n'obi gị bụrụ ka nwoke si akwụ ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị na mmụọ akwụrụ chukwu mmụọ dịbe nne gị na mmụọ dịbe nna gị arụsị be nne gị na arụsị be nna gị chukwu anya nwee mmụọ you must have an altar that speaks for you. Yes, you must have an altar that speaks for you. That altar will be protecting you against mgbe ọbụla mmadụ na-achọ ka ọ mụọ gị aja aghụghọ ma ọ ka ọ gbaa gị unnecessary war weda ma ịma ma ọ bụ na ịmara mana mgbe i gburu ofeke debe ahụ ọnwa anya ntabiri ofe ji ya erie gị lacha ahụ ka tọntọ ịghọtara ya nke gị aga maka na akpago gị akpa gị chaa n'ụzọ ka akpa onye ọzọ eji m n'aka na ndị mmadụ ga-eji akaja na ihe amelụ sent obi wee mụrụ ihe ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a learn how to stand and protect yourself onye chukwu na-azọ onwe ya ịghọtara ya ndị Igbo tụọ ilu si onye alachara ọnụ ya ogere alachara ya so ije na akwụkwọ ndị ụka ọbịa Matthew 7:7 ọsị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka na a ga-emeghere gị ọ sị na ọbụ na ife odo aka gị abịa meghere gị ya onye o kwuru ọ sị na ị ga-ayọ you must make a move ọ sị na ị ga-achọ you must make a move ọ sị na ị ga-akụ aka you must make a move ịghọtara ya ịgbakọna nkịtị si na onwe onye tabiri omechie erie uko ofeke ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a sendel meseji na WhatsApp 08058376672. I repeat 08057837672. ọ bụrụ na ị na-ege ntị o nwere ndị ozi adala ọ bụrụ na ị nọ n'ezinụlọ ebe a na-agba wọl ma ọ bụ nwoke na-agba ma ọ nwaanyị na-agba ịgbakwana nkịtị ka ị ghara ịnwe ọnwa ofeke bido kịta o nwere ndị ozi maka ozi a wee data I can tell you all this morning ka m nweta this message o nwere ndị ozi adala ịgbakwana nkịtị do the needful maka udo obi edere gị maka ụfọdụ onye si kama ya anwụ ọnwụ ifere ka ya bụ ọsọ ifere eso m sio kama nkịta onye ọdịghị atagwu nkịta m ka nkịta m tagwuo nkịta onye a ka m kwụọ ụgwọ nkịta ọ ihe m kwuru ka ọ dị metụ aka na share button ka ọ bara onye ọzọ uru ya gazienụ ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu daalụnụ.